N'enu anị be m, daalụnị. Tata bụ orie amekwa ya ọhụma o. Tata bụ orie n'ala Igbo niile. Na amaghị na anyị ga-eji ụbọchị ndị bụ afịa ya egwu egwu. Orie ka anyị ji ebuni nụa na nkwọ azụlụ ike na eke ikpochu anyị eji afịa sie nye ori anyị rie. Orie ọzọkwa abunia nụa na nkwọ. Ya bụ orie dịka nye oyibo akpọ Monde n'ebe anyị bụ ndị enu anị nọ. Tata bụ orie, onwe onye nchọ ka anyị nebanye anya. Isiokwu anyị ga-enebanye anya tata bụ isiokwu ọ bụ na ọ dị mkpa chinne. Ndị mmadụ etighe ọnụ n'ọnụ oyibo abansị mba anwa bụzikwa ndị ọ bụ na-akwụti ọnụ na nye gbasa n'ezinụlọ n'enu anị nke ntụghe ọnụ n'ime ya bụ nye ndị Naijiria akpọ Big Brother Naija. Ọ bụ na Igbo ezinụlọ n'enu anị naanị ka isi ekiri ya bụ Big Brother Naija. Ya ekiri ya n'ụlọ be ka ọ bụ ekiri ya n'ilo. Maka asị wene akwụkwọ nne ewu kwuri ka ụmụaka akwuri be ka ị na-akwuri ya bụ akwụkwọ. Elokwa na ụmụaka bụ ọzọ enwewe uche nwa ọbụla wa mụpụcha gị n'afọ nkiri nkiri ka okiri ndị mụ na ka ọ mụcha n'aka wee one ya anya ọ mụcha n'aka yi. Ọ bụ na-eme ọhụma omeme ọhụma agwa ụmụaka mụ gbajikwa m ọhụma ọhụma adị wee lụzụ a bụ nkwe hụ ndị mụnụ wee bụ eme. Ọ bụ na nke egwu awe n'ọnụ nkwe hụ ibe eme abụ emụla ilu enye ezo nzizo ekiri ya bụ Big Brother Naija wee nyoyi na-ekiri ikpochi gba ọtọ wee na-emesi nye ndị ọ bụ na mbụ akata na-ekwuche ka ọ bụ nye ọ bụ na ụmụaka dị eme nye ọ bụ na okwu alụda okwu ayịyọ kwa agọsizi na telivishọn yinwa bụ onye aba na-ekiri ya. Ọ dị na mma bụ ị na-ekiri ya n'ụlọ be amaghịkwa nri na-edete wee na ndị luge mgbe ashọ 18 ekwesịrị ndị dịka elu mgbe ashọ 18 ekwesịrị ịga na-ekiri na yinwa bụ onye karịga mgbe ashọ 18 aba kpọchite onwe n'ụzọ na-ekiri ya. Ipizi ya kika ịlọ na ụmụaka ga-eme ya akwụgawa mkpụrụ n'ime nụ. Maka na ya emeghe ya bụ nwata ọ dịzịa dịka na onwe onye dị mkpa na ya bụ nye dị chọna ka ọhụ ije mezi oje enyo ya ka ọhụ ka ya bụ nye ọhụzi ọbụla ezigbo nye ya enyeghe aka n'ibibi ụmụ ya azụ bibi meghewe na ụtụtụ nta ndị asụ were nkwụ ekpa na ụtụtụ ka ọnya na anyasị ihe na ụmụ ya aka ji kpa nkwụ ga-emeniwe anwụrụ bụ omesịa ya akpọmolo mana ya bụ ụzọ kwụziniwe ya bụ biko asụwa na oso nwa eze kwụọ ka o mesịa uloko ata nke oke so ngwele mamiri ọkụ ngwele ọmaka oke natọ ndị ọ bụ na enu wee kpughe ka o kpukwame esokwa wee kpu nke ụmụ wee si zụị si n'ọzụa ụmụ zụkwame wee ụmụ na-enye jọnjọ n'ime ọ bụ na-enye mmegide. Ọ dị na mma ka isi ụzụ ụtụtụ ntanị kụzie na ụmụ dịka elu n'ego mgbe ụwa wee si akpọ akwa nwa dịka elu n'ogo mgbe ụwa ọkpọm akwa olukwa oge iyi akwa ọ ga-enwekwa ike iyi ya enyekwa na ụmụ ya aka enyekwa na ụmụ ya aka wee chụkwa nta bụ dị kwesịrị ije nta. Biko chekwama ezinụlọ Igbo okposho Igbo okenye ihe ndị ya enwesị na ya bụ igwe okwu nji ekwu okwu ọnwụ ọ dịkwa mkpa maka o mebela ụmụaka atụtụla wee kirike nye dị na igwe okwu na adịwe ka ọ bụ nke nnewe ahụsịa wee nye ndị ọ bụ na anya ekwesịrị ịhụrị ụmụaka dịka elu n'ogo mgbe ụwa akpọmewa akwa o mesizi anya isu ya akpọmolo na ọkwụkwọ eje n'izu ahụ ba gaa mana ya kpọwa izu ịmarị ya marịna ya bụ ka a wepụ aka enwe n'ofe tupu ọ ga-awọrị aka mmadụ na-egbu okwu achụ ewu ojii si n'ọnị tata jeme maka na asụ wene site aga mekwa agwa oshi adụwasị ya weche ndị ozupụ si tata jeme ịchụ ikiri ya bụ ajọ nye kwakpọ Big Brother Naija kpọchite onwe n'ime ụlọ. Ọ dị na mma ya achụ ikiri na jee bụ ụmụ edema na ọhụ ọha dịkwa na mma ofu nye ọbụnwa niile ụmụ ya ekiri wee na akwụkwọ ị ga-akparị ịkparị ụzịza akparị mewe ụzịza ịkparịa
ọ bụlụ mgbede akparịmewe ọ bụlụ mgbede ịkparị ọgbọ nkwari ọnwụ akparịmewe ọgbọ nkwari ọnwụ mkpa akwụkwọ bụ na nne ewu kparị ka ụmụ ha ga-akparị ọma mesịsị ya ajụma bụ amakwana mbe isi ban n'afọ amakwana mbe isi ban n'afọ mana ya ukwuziri iwe nye ndị wee mesị ka ọ dị ọnwụ ọfụfụ ka m ga-apụcha n'ilo were ise ga seme ka were ọkwụ na ese ahụ ene nna dị mgbe ese ya maka na nye adị n'ụlọ ọ dị n'anya n'ụlọ so ya bụ ọma nwụ obe nsi mụcha meme ya ga nsị ka anyị nebanye anya tata ya nwere ahụ na ishu a da asọ m amụchi nne tata bụ orie dịdị ka mọnde n'ọnụ oyibo ka njisi ka nri ọnụ ka ọlụ ụnụ ga-alụ bụrụ ọlụ na ezinụlọ ụnụ si ezinụlọ bido maka na ụnọ ka egwusi efululu mmadụ esi ilo ka ya bụ egwusi ụnọ fululu ụnọ ka ọ bụ na-edokwa mega ezinụlọ ya ụmụaka ndị na-agbasi ọtọ n'ilo ezijesi n'ike ozi na-achọrọ ka na-ewe mmekọ tupu okpocho na oke ị ga-eji nwe mmekọ na mgbe ọbụla anụ gị di na nwunye mana enukịta na ọ dịzina nọ tupu iji amarị na ya ahụ nwadụ ntakịrị obulughị afọ ọ bụ na enu mbụ edu naanị nke dune ya nke tụmena imedo ọchụ ịnụ na ọchọrọ ịnụ na ọ ga-anụ ya mana enukịta adịwe adịdị edu nazi ụfọdụ amụọ na ebe na-adịwe ka nwaanyị emezina tolu n'ọnụ ụtọmi ọ chịkọ n'ebe ọ na-ebu nadị ene ya bụ ka na bachalụ na oye dị n'ọnị o mesịkọ na echi ebo ike ya anọ ga-anọrị anyị si ya bụ ọ dị mkpa n'isi ụtụtụ chịkwa m ụmụ ma ike ime ikposho maka ọ bụ na asụsụ ikposho asụwane oke nwaanyị na-adụ ji ọdụ ji awanị si a ji awanị n'ihi na awakwanị biko na-ezomonwe maka onye oshi ya ga-azụ eyi ya bụ na ewe na-adụ onye oshi ezukwa ji wee adụzụkwa ji ya zụkwa m onwe ya bụ ka a chi ụmụ anyị ihe niwe aka zụkwa mewe kwa enwe ike chịkwa m onwe we kwala eweri na onwe wee dome n'ilo dome na abụ obodo ni nnọọ achọrọ m ịkpọ n'afa ọ ga-adịdị ka na-eme mmebi afa mana onye ọbụla marị na mmarị be mbịa amarị ebe nnọọ ụmụ anyị akpaghe n'ilo ụnọ ka a ga-esi nwee ike dozime ya bụ okwu ọ bụ na n'ilo ebu nne mmadụ ya mma na-enye nwa ya alụ nwa ya okposho mana ọtụgharịa nwa ogosheni ọtụgharịa ogosheni ya erie nwa nwocheni nya temarị mbụ bụ na ihe nwa si m damia ọ bụ na nwa m ihe m nwa dịka elu n'ogwu ihe ndị mmụ na oyi emewe ị ga-ajụ nwa ya nwa ọbee ka ọ na-alụ ọgbụ okposho ọ bụ oke nwa m ewekwenye iwe ka ị ga-elu nye na iji elocha ego ni ka ọ bụ ya ezugo oshi ofu oyi m nọga neshi na-esi ekwu okwuzi ya nke onye ụjọ adịghị n'anya ya aza abụ isi nwocha ego iji gonye ndị kwachana maka ọ ga-aso rie maka ese maka idobolo daalụnị ya bụ tata bụ orie ka esikwu mbụ ka m kwụ abụọ ya mekwa ya ọhụma na-akpọkwa ụkwụ alụọ mba achụkọ nwa ada echụkọ na anyị nwa ada ọ bịara egbu anyị egbu onwe abụkwa na ajụ ekpele o ebe ezume na ya ajọ nya ajụ izu ya tụọ n'isi ọgbamkpe tụọ ajọ owu isi ebulu asụwe n'isi azani ka o ji awụ ụgba chukwu ya gọzie anyị gọzie nye ati aka ndị chọzụkwa kwa emebie nke anyị chukwu ya mebie nke we ya ka ewu ibu alọ daalụnị ụbọchị tata ya mma ya ọhụma ka m kwụ mbụ ka m kwụ abụọ n'afọ chukwu ka enigwe n'ụwa ise